Akwụkwọ nke Job, isi nke 31. Emeela m nhọrọ site n'ihe m. Olee oke m ga-enwe n'anya? Gịnị mere m ga-eji chee echiche banyere onye ọzọ sitere n'aka Chineke site n'ezi na ihe nketa dị aṅaa? Ọ bụghị mbibi nye onye ajọ omume na ntaramahụhụ dị iche iche maka ndị ọrụ sitere n'aka Onye pụrụ ime ihe niile site n'elu ajọ omume? Ọ naghị ahụ m ma m jee ije n'efu, ma ọ bụ ma nzọụkwụ m agbaala ọsọ iji mebie ụzọ ma kọọ nzọụkwụ m niile. Chineke ga-atụ m n'ihe nguzozi abalị ma mara ezi omume m. Ọ bụrụ na nzọụkwụ m ahapụ ụzọ, ma ọ bụ ọ bụrụ na obi m eje ije n'ụzọ ahụ ehichapụrụ n'aka m, ka m kwụọ mkpụrụ ruo abalị m. Ma ọ bụ bụrụ na ewepụ ntụpọ ọbụla, ọ bụrụ na obi m agbawala ka onye ọzọ rie, ka nwaanyị mata osisi m, ma ọ bụ bụrụ na m ahapụla ikpere n'ala n'ihu nwoke ọzọ dịka uche onye agbata obi m si dị, ka nwunye m na ndị ikom ndị ọzọ kpọọ isi ala n'ihu ya, n'ihi na nke a bụ ihe ọjọọ na ajọ omume a ga-ama ikpe. Ọ bụ ihe ga-ewepụ ihe niile m nwere. Ọkụ ga-eweta mbibi. Eleghara ikpe anya. Ọ bụrụ na eleghara m ohu m na nwunye m anya mgbe ha sere okwu na m, gịnị ka m ga-eme mgbe Chineke guzoro na mgbe ọ na-eleta m? Gịnị ga-aza? Onye kere m n'afọ, ọ bụghị ya kere onwe ya? Ọ bụghị ya kere afọ? Ọ bụrụ na m gbochiri ndị ogbenye ka ha ghara inwe mmasị n'ihe ha na-achọ, ma ọ bụ na anya ha nwụrụ agwụla, ma ọ bụrụ na m riri obere nri m, ndị nna m erighịkwa ha, n'ihi na site n'oge m bụ nwata o tolitere m n'ebe m nọ dịka nna, sitekwa n'afọ nne m abụ m onye nduzi nye ya. Ọ bụrụ na m ahụ onye ọbụla ka ọ na-anwụ n'ihi enweghị uwe, onye ogbenye na-enweghị nri, ọ bụrụ na ikwesị ntụkwasị obi ya agọzighị m n'ihi na o ji ajị atụrụ kpoo onwe ya ọkụ, ọ bụrụ na m weliri aka m megide nwa mgbei mgbe m hụrụ na m nwere ike inyere ya aka n'ọnụ ụzọ, ogwe aka m ga-esi n'obo m pụta, ogwe aka m ga-agbajikwa n'ọkpụkpụ, n'ihi na ntaramahụhụ Chineke tụrụ m ụjọ. Agaghịkwa azọpụta ya n'ịdị elu ya. Ọ bụrụ na m mee ọlaedo olileanya m, ma ọ bụrụ na m si ọlaedo ịbụ nchekwa m, ma m hapụrụ ihe m ji kpọrọ ihe n'ihi na ihe m ji kpọrọ ihe dị ukwuu, ma ọ bụ n'ihi na aka enwetawo ọtụtụ ihe, ma m hụrụ anyanwụ mgbe ọ na-enwu, ma ọ bụ ọnwa ka ọ na-eje ije n'ịma mma ya, ma obi m na-eme m ihe ọchị n'ezoghị ọnụ, ma ọ bụ ọnụ m sụrụ aka m n'ọnụ, nke a bụkwa ajọ omume a ga-ama ikpe, n'ihi na agọnarịwo m Chineke nke nọ n'ebe ahụ. Ma m meghachiri omume n'ihi mbibi nke onye kpọrọ m asị, ma ọ bụ m mere ihe mmegide ọnwụ bịara m n'isi ya. Ekweghị m ka ọnụ m mehie na-achọ nkọcha n'ahụ mkpụrụ obi ya. Ndị ikom nke ụlọ ikwu m, ọ bụghị na asịghị, onye ga-enye anyị anụ ahụ ya? Anyị agaghị enwe afọ ojuju. Onye mba ọzọ azọghị n'okporo ámá,
mana o meghere ụzọ m nye onye na-agafe n'okporo ụzọ. Ọ bụrụ na m zoo mmehie m dị ka Adam, na-ezochi ajọ omume m n'obi, ọ bụ ezie na enwere m ọtụtụ mmadụ, mana ezinụlọ kacha njọ na-atụ m egwu. Ya mere, agbachiri m nkịtị ma ahapụghị m ụlọ ahụ. Ọ bụrụ na enwere m onye ga-ege m ntị, lee ihe ịrịba ama m na Onye pụrụ ime ihe niile ga-agba akaebe maka m. Ọ bụrụgodị na onye iro m ede akwụkwọ megide m, ọ gaghị eburu ya n'ubu m wee were ya dịka okpueze maka m. M ga-agwa ya aha njem ma gakwuru ya dịka onyeisi. Ọ bụrụ na ala m eti mkpu megide m, ma ọ bụ igere ya agbakọta ọnụ, ọ bụrụ na m eriela mkpụrụ ya na-enweghị ịgbachi nkịtị, ma ọ bụ ọ bụrụ na m eriela mkpụrụ obi nke ndị nwe ya, ka ahịhịa ụka eto n'ime ọka wit, na ọkụkọ taz kama ọka abalị. Okwu Job agwụla.